Aja ụka pọs ka nkene gị ọfụma. Thank you. Thank you very much. Yes, onye ọzọ a ga-confirm na arịa bụ Mr. Obeluo Anekwe. Center for Research as Igbo History and Dike Culture. We are here Ọra at Amapalata Nnewi. Nnewi Umueri Thank you very much. At the Iguaro Festival. Bịa na shade here. For the year 2021. Otu a ka ọ dị. Nwere ekele m unu. Obodo m ndị echesiri anya si na ị na-agba mbọ na-esi nne ya awa dị mma na ị na-ata azụ nne ya. Etere m akwụkwọ bụ chairman si na ọ bụ agụụ ochie ga-echichi taa, so n'ọnya ka anyị na-eme ba bụ ụmụ ikolobịa na-achị nne bụ Chinedu nwere ya bụ chairman ba na-eyi echi gị dịka ọra n'ezi mmụọ, so site n'ikike ji bụrụ aja mmụọ ya ka m ji gị taa. Ka m ji n'aka ya ọ ya bụ. Dike ọra Umueri. Igbo, ekele m unu. Ikele aja mmụọ ka kọlọbịa na-eyi adị mma. Anyị na-adị hụ ka anyị na gị ji emekọ mmadụ na nwanne ka anyị bụ ma wee gbuo na-eyi echichi echichi. Wetara m akwụkwọ design ya, wetara gị copy bakwulu si na anyị na-echi gị nwanne dị na mba na mgbe ba anyị. Ekele m unu. Nwanne dị na mba. Nwanne dị na mba. Ejide ya ozugbo ozugbo. Ọ ga-abịa ekele. Ọ nọ n'one side, o wee na-enye nne m ọya. Nna ya. Hey! Nwanne dị na mba one. Ikikere nwanne dị na mba bụ ya ka m ji n'aka. Naijiria, ekele m unu. Nwanne dị na mba na mgbe Chief Chinyelugo Chike Ebundu ka anyị bụ Mgbe ichiri echichi taa. Nwanne dị na mba na mgbe. Daalụ. Nwanne dị na mba, ị nwere wait. Dike ọra, ọnwa nyetila ọra na mwere, alụsịanụ. Ehe. Ọ ga-agba na-eti egwu na onwe ike nwee shape. Biko ndị egwu ijele, biko ndị ịgba, chelenụ, chelenụ. Unu na-emebili anyị ife o. Unu na-emebili anyị ife. Ka anyị bụ ka anyị bụ ka anyị bụ abụọ. Ndị onye ọbụla ga-ala shade ya. Chief Chike Epundu, nwanne ịdị na mba na nwere oke ịbụ. Otu a ka ọ dị. Biko ọra, senior brother. Center for Research in Igbo History and Culture. We are here at Amapalata Umueri today, the Thank you Monday, very the much. 25th of January 2021. Here at Amapalata Nnewi Umueri for the celebration of the Iguaro Festival. Iguaro Igbo niile. Yes, up and down. Anyị tie. Yes, Ajeo. Biko, ee, ibe anyị nwere bụ, ibe anyị na-enye bụ 10 10 minutes. Bikonu, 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 onye ọbụla e nyere sign ya kwụsị. Achọrọ m ka mmadụ sị, ee, ọ maka na ọ nwanne gị, ọ maka na onye ọra, ma ọ ma ego biri oge obili Igbo. Before thunder agbagbuo.